Igboukwu kwenu, Agwata kwenu, Anaọcha kwenu, Anambra kwezuenu. Onya na mgbede onya ka mere award contract. I get dualize go from Ekwulobia, see Sofia, see Igboukwu, see Chida, see okay. Mankasa na Anambra and ụzọ na-abọ ọ ga-agba ọ dị this side ọ dị the other side etiti ya abụrụ ma ebe a ga-akụga ma flower ma street light ma ndị otu ya ọ gafee